dịka nsogbu mkpokọta nso ebe ọ bụla ị nọ kpokọta oche nso. Get close to your phone maka na ife anyị ji bịa n'ụbọchị nke tata bụ ife dị omimi. Achọrọ m iji ohere a wee nabata onye ọbụla ndị na-ege anyị ntị, our viewers from all over the world, to today's episode of Gbowa na Onitsha Nest. Unu n'anya unu afụ na onye mụ na ya nọ bụ ezigbo onye Onitsha zuru ezu. O zuru ife eji mmadụ bụ eme, and ọnụ ya lulie n'okwu na ife ọbụla a na-eme na Onitsha. And it is a privilege to have High Chief Obiora Nnagozie Etukohu, the Ubo na-egba asịrị nke Onitsha. Ubo, you're highly welcome. Hello. No, nke it is my High Chief. Oh, High Chief. Nwere high, nwere low. Okay, na Chief bụ Chief. Okay, Chief bụ Chief. Mana nsogbu adịrọ ka a ga-ebe. Ubo, ọ nwere ibe nchọ na-ekwu kịta ka ị na-amalụ ma eziokwu ma na ọ bụrụ eziokwu. Ichi lost at the age of 15. Something like that. About yes or no. Ichi lost at the age of 15. Oh, if I mean. You will at the age of 17. Bah. About 17, or 17. Or 17 plus. You will one kids in the age of 21. So, Oga Fekulatu. Okay, now I tell you, I believe it. You born at the age of 45. Yes. So if you're going to come much, Charlie. Ubo, I think about you also. Even to a live na ịmago na enwere ife ụfọdụ amasịrọ na ebe anyị na-ekwu na Gbowa bụ another Gbowa. We talk irrespective of sentiment. We speak it the way it is. Ife ụfọdụ anyị ga-ajụgasị maka na mụnwa bụ kọmọna nke nwa bụlụgo onye iche gbagote gị na-eje meeting n'ime obi malụ one or two things. So anyị chọkere na ụfọdụ aghọtasịrọ a na-ekwu ka Onitsha si wee dị ụfọdụ aghọtasịrọ, and ịma na Onitsha nwere sections. So achọrọ m ka ị kọwalụ ndị be anyị the various sections enwe na Onitsha and what those sections na-alụla anyị as a people. Ife m ga-ajụ Igbo ịma section. Yeah. Amara m ife ime ni ife ọpụta bụ section. Okay. Ma section ụmụ nwoke na ụmụ nwanyị. Okay. Ka ogbe dị etu a na ogbe dị etu a, ka ndị dị etu a na ndị dị etu a. Okay. Nwa nke ọ bụ ka mmalụ. The sections na-ekwu okwu bụ ogbe dị etu a na ogbe dị etu a, ndị dị etu a na ndị dị etu a. Okay. Onitsha nwelụ ka mmanya etu oge isi wee kwụ onye ọbụla wọpụtara. Ụmụ efe a na-akpọ 6 administrative quarters. Okay. Of Onitsha, and 6 ofu bụ Ụmụeze Arọlị. Okay. Which comprises Ụmụ Arọlị. Okay. Ọgbọza. Ọgbe Ndịda. Actually, ọ bụ Ọgbọza ala Ndịda. Okay. Ọnụ Ọgbe Ndịda ka a na-akpọzi ya na mkpọbelụzi. Ewelụzi ndị a na-akpọ ndị Isela Awada, ndị Ọgbọzọ na Logwanyelufa. Fanafa abụrụ ọkwụ ofu etu a. Okay. Mana for administrative purposes fa dị etu a. Okay. Abịa nke ọzọ enwe ndị a na-akpọ n'ebe a ka Agbogiri kịta anụwasi. Okay. N'ọkụ a enwe ndị ọzọ a na-akpọ ndị Ogboliolosi na Isiokwe. Okay. Ogboliolosi bụkwa nwa Eze Arọlị. Okay. Mana for administrative purposes, attached there with Isiokwe, who is more like an uncle or something like that. Okay. They are related. Okay. The second administrative quarter. Then when called the other na Okebunabo. Okay. Okebunabo bụ ndị Umudei, ndị Ogbodogwu, Okay. ndị Ọgbabụ, Okay. na ndị Ogbembụbụ. Okay. Ọfọ bụ ndị Okebunabo. Ọkwa ndị ọzọ na-akpọ Ụmụnugbo. Fa nọ n'etiti somewhere amankwasị fasi wee nọrọ mana fa bụ ndị Ogbembụbụ. Ụfọdụ fa biri nne n'Ogbolieke mana fa bụrụ ndị Ogbolieke ndị nke a dị. Enwe ndị ọzọ a na-akpọ ndị Olu. Ọ bụ kebe ndị si Olu bụ ndị Igala. Mana ọ bụ sọrọ fa ncha niile esi Igala mana for administrative purposes. O nwere ndị etinyere fa ebe a. Ndị ebe a bụ ndị Obi Igboro, ndị Ogbe Otu na ndị Mgbelekeke. Etinyeziela fa ndị a na-akpọ ndị
ndị ụmụ ikem bụ enwere ụmụ ikem nwee ndị bụ ụmụ obodo n'ebe a wee bụrụ nke a then abịa na nke ọzọ ọ bụrụ ndị a na-akpọ nke a mkpọ nke onwe ndị a na-akpọkwa ndị ọbịa elogwanyekwafa n'ime ndị isi okwe na Ogboli Olosi then abịazịa na nke ọzọ ọ bụrụ ndị ọbamkpa a na-akpọkwafa ugwu na ọbamkpa fenwa bụ ndị ọdọje ọdịmegwu Gbuagụ fa na-akpọ onwefe ụmụ odie niwe ndị iyi awụ ya bụ nwa then ndị ụmụ Yasele ụmụ Ase then ndị a na-akpọ ọdọje Ndugbe ndị a bụkwa part of ndị a niile ọbamkpa then ndị ọzọ fọdụzi na bụrụzi anyị nwa a na-akpọ anyị nwa Eke na Ubene anyị dị ụzọ na-abụ ndị Ogboli Eke then na ndị ọdọje Ubene ọdọje Ubene bụ Eke Ubene bụ fanwa anyị nwa bụ Eke nwa bụ Ubene tụ aka o si wee dị in administrative firm then ọ bụrụzi a na ife na-akpọ by stratification enwere ndị etie igwe adị n'isi tie ndị ichie tie ndị Agbalanze tie ndị Irekwu ndị Agbalanze na-agbafe Ịkpala tie ndị Irekwu ya ndị na-eche ndị dị ka ngị nwa etinyezia ndị Ikporo Ọnịcha na ebe jikọrọ ụmụ nwaanyị niile Ọnịcha ọnụ enwe ndị ọdụ ụmụ nwaanyị ndị tozuru etozu lụrụ ife eji mmadụ eme ndị sakwa m na ndị nke ọzọ adịrị etu mana ilu efefafa nwa na-adịwaga ije a na-enwechara nne enweziri ndị ụmụ ikolobịa na ụmụ agbọghọ ọ dị etu a daalụrị nne ịma na anyị na-ekwu anyị na-amụta maka ebe anyị kọwafụ ụfọdụ amarị biko abịa n'Ọnịcha I understood that na enwelu village bụ na Diokpaba n'ala Igbo niile ọ ga-esikwa m ike ịkwọta n'ife anyị na-ekwu maka na anyị ncha niile esisiri ofu ebe enwere ike enwe the assumption na fa ga-ala ukpo dịgasị anya fana maka onye na-ekwu okwu ukpo onye nke na ya nwere ofu ọbala ofu eli ga-ala ukpo ya ka ị ga-na-ala ukpo ya so ịkpọ no exactly ndị ụmụ Ezechima which you might not exactly include us bụ ndị Eke na Ubene and the same thing might not apply to some of ndị Olu because unu na fa brought the same ifana yes ya na ọ dịsịrị etu a esi ekwu ya enwere ike si na ndị isi ọkwa na fa dị etu a mana fanwa applies to fanwa bụ ndị ya nọ n'isi ọkwa administrative quarters and ndị ụmụ eze Arọlị then in anya on the other side onwe gasị nọ ndị ọrụ eze a little part of ndị Obikporo one the distinct from ndị Obikporo joining mana ndị bịazienụ kalezi ndị bụ ewetago ndị nke a bụ ndị gasị nọ ọrụ eze nọ n'isi n'ife niile karịa mana ka ọ bụ ọrụ eze ya na ndị Olu amụrụ the same bloodline so ịmansị na ọ dị authoritative na ọ ga-alị ukpo kalaba ama na nna anyị ọrụ eze bụ nyanwa bụ Diokpala ọnwụ Ezechima ị ga-asị na nwa du onye ọbụla wee bịa ebe a so enwere ike ị na-ekwusi si na ọnyanwa nwee right mana ndị ọbụla bịakwa at certain point in time onye ọbụla bịakọrọ ofu so ịmansị na ọnyanwa ka ọ bụ so mụnwa nwee different school of thought onye ọbụla nwere ike believe analogy a nkọwala ọ dị nke onye ọbụla wata daalụrị nne another thing chọkwa ka anyị tinye anya na ya bụ onye ichie ọwalụ maka ndị ichie n'Ọnịcha then we go to the next ndị ichie Ọnịcha bụ nsị na ife ọlụ anyị bụ na anyị ma bụ anya na ntị onye nwe obodo na n'irube etu ebe ọbụla si wee dị maka anyị nwa ama nnozu ebe niile ọ bụrụ nwa oge gboo ọ dapụrụ nwa mpụ n'ọnọdụ ebe a ijesi ya bịa gwa ya ife menụ atụ alụ maletu ga-esi menya bụ ife ya bụ na anyị nwa ọlụ anyị bụ anyị ya ọnwa ozi ọbụla oge isi
ọ n'aka anyị ka ọ ga-esi wee zinye bụ ozi ife ọbụla eweta etu ọbụla ị ga-esi wee mee ife ọ na-aga ọfụma n'ebe a nke nwapụ ka ọ dị n'isi maka nke nwa bụ onye dịka ga-asị na ọ bụ na ndị oyibo asị na maneja nke nwa na manage the whole area so ọ dị etu a n'ogbe onwe ndị ogbe nwere iru ọnwa kpọfa nwee ebe ịtọ ma ịnọ nwee ndị na-enwe adịnwa ncha mana etu a nsi wee gụbele n'irube ọ nwere na irube isii anụnwa mkpọ na-enwere ofu ndị ichie n'ebe a anyị ya na-eru. Okay, so kedu ka ndị ichie si wee dịgasị enwelụ ndị ichie onwere ụgbọ nwere particular ichie for any reason asị na ndị a na-echi ichie dị etu ọmụ na ndị a na-echi ichie dị etu ife nwere ike isi bụ na ọ nwụọ ogbe ọ ga-abịa ịgụọ ofu ndị ichie ọ bụrụ na fe echigie karịa ndị ọzọ ọ dị etu a na-agba Champions League ụmụ ife ndị a enwere ike asị na ndị Real Madrid ebugie karịsịa ndị Liverpool mana ifuga etu esi wee dị ife dị ka etu a na-akpọ ndị ụmụase ife a bụ ụmụ Iyasele maka from Iyasele Okwugbele ameni Onowu Iyasele echigo si ebe a so ọ dịle fanwa ofele isi na fa bụ ụmụ Iyasele maka origo nne etu ọ dị na be nna m n'ebe nsipụta anyị abụ n'Onoli Obiọzọ nna anyị Obiọzọ achịrị Onoli diọkpalịa onye nọ ka diọkpalịa chịrị Onoli nwa ya nke ọzọ chịrị Onoli nwa ya nke ọzọ chịrị Onoli so if you na be anyị you can say na anyị nwa Onoli mana ọ bụrụ etu maka osi ebe anụnwa ojibekwa na ya abụrọzọ na ebe mụnwa si mụnwa bụfụ ụgbọ na ebe mụnwa si nna m bụ ọdụ a nwa okwu nwanne ọnkụl ya chili Ojiba ka ụmụnne ndị a chisiri ndị ife a niile onwe nke chili Ojiba ochiazi Onoli ka ụmụnne ndị ọzọ ndị ụmụasị dị etu a ikwue na Iyasele n'Onowu anyị nwebe Ogbole bụ isi wee chi Onowule enwere Iyase Nsu Ogbole Ekekọ so na ọ nwere ndị nwee iche isi n'Odu ọ bụrụ ọdọje nwee iche ọ bụ ọkụ ndị ụmụde enwe ozi Odu asị na ji ọ nwere ndị nwe ji iche so na ọ nwere ndị nwe nke ọbụla etu ndị ichie bụ onye etu osisi onye nwe obodo ka ọ ga-esi wee nye ọnụ ọ ga-enye maka ọbụla ama na ibulugbo enwere ụzọ na-agba ụzọ ite o ji eme ọ bụ na unu zue bụ ụmụnna dịka ọ na-akụ na ọ dị unu na unu n'idi ndị ichie na be unu mana ọnwaazị nke dị ikere onye nke na-ejebe gị ife unu zukọ ụmụnna unu asị enwe obodo ya biko ya nye unu ofu onye enwere ike n'ime ndị na-ebe ọsị na onye nke a ka ọ ga na-abụ kwadozie ya ka unu bịa nke a one way nke ọzọ bụ na ya nwa nekata anya na ebe a ọfụ na ọ nwere onye dị etu ọ kwesịrị isi wee dị ugbulu egwu ọta si ji eti egwu ọta n'ebe a egwu ọta rara n'ebe a ndị onye ọbụla n'ebe agba ndị ụmụnna agbalịbasị kedu ife na-eme na oge ji wee dị etu fe izukọ jebe na nke onye nwe obodo etu a ka esi eme ụbọchị bulugbo a sị m na agwa m n'ụzọ ịtọ so ezukọzie etu a lụọ ebe a unu bịazịa mụ na ama akwụkwọ na egwu ọta rara na be unu ọsị unu kpọọlị onye dị etu onye ifugo ọ dịgo ụzọ na-abụ mkpọ ịghọtago ọnwụkwụ oge ọ ga-abụ mmadụ nwekwa ike bụ na ọ sọrọ ya ọsọ ụmụnne ya dugi ya ka ya jee ka ama ma ga-enye etu nsi wee gwa ya osi dị ụzọ ịtọ ka ọ ga-abụ mee ma na etu a ka o si adị ọ ga-akpọ ya ma ọ chọọ unu nwa na unu enwere unu chọọ unu abịa na ndị nwa chọọ ịbịa in three perspectives so ọ dipendịla etu o si wee data mana eru eji bụrụ onye ichie mana ife niile na ọnọdụ ka mmadụ ịdị elevated. Did you lose your privacy? Onweroli oge ọ ga-abụ isi na ọkwa ọbụla gaa n'ọkwa ọzọ ka ọ debuluzie etu a enwere rights and privileges nwere in my former position which m ga-asị na etezili ya mmanụ emi iwetago enwere ife m ga-asị na ọ dịbụ etu a mana ọ dịazi etu a kịta so n'ime uvue from ofu ebe to ebe ọzọ ọkachasị na-arụgo ọ ma ndịzi etu a maka na n'ugwu
ndị na-anọ n'ugwu na-epe mpe karịa ndị nọ na ndịda. Okay. Daalụ nne. Unu anụgo ka esi wee na-ekwu wee na-ada. Biko ife ọzọ nchọkwa ka itinyela anyị ọnụ tata bụ ife gbasara ikpokọ mmụọ. Kedu onye ọ dịla ikpokọ mmụọ? Onye ikpokọ mmụọ m ga-asịkwa ya na ọ tara akpụ bụ nke a. Okay. Etu m ga-esisi na ọ tara akpụ bụ na na-ekpokọrọ onye ọbụla ndị unu. Okay. Ga-ekpokọrọ ya mmụọ nne ya. Okay. Ga-ekpokọrọ ya mmụọ nne ya. Ọkachasị ọbụla nne ya chiri ọzọ. Okay. Ga-ekpokọrọ ya mmụọ nne ya. Onye ọ dịla ikpokọ mmụọ actually bụ diọkpa nọ n'ebe a. Ma ọ bụ onye ọbụla na-alụlụ ya ọlụ amani ya. Maka ọ bụ na ọ nọrọ mana onye nwe mmụọ onye bụ onye nwe bụ maka a na-asị na onye diọkpa na onye nwe mmụọ. Yes, ife ọ na-eme bụ na ọ nwe mmụọ ọ na-ehold in trust for ụmụnna sokwu wee nwele ya mana onye nwe bụ onye like a gatekeeper or something like that. So onye bụ onye a bụ diọkpa ga-ama ọ bụzi ya na okike na ochiri ọzọ ya na ọma mgbakpụ mmụọ ọzọ ọ gbara alọ ọ ga-eji gbakpụ mmụọ ngara onye ọ rasịrị ụkọ ka onye alụalị ọlụ onye abụọ ga-eme ana ife eji eme ya dịgasị etu ọ dị na ọ bụrụ ife a ga na-ekwuzi ebe anọ. Okay, mana ịma na in that aspect na ọ bụgo na maybe mmadụ nwere ike ikpokọ mmụọ mana o chiri ọzọ so which means ọ nwere ike ịlụ nwa ọlụ kama na ọ ga-alụ nwa ọlụ dị ọkpa mana ọ ma agbanwu mmụọ ngada. Yes. Okay. Now in that scenario onye bụ acting diọkpa nwụrụ a ga-akwụ ya ka diọkpa? Mba na acting ọ bụ na okpo acting mind you acting bụ na onye a na-ejelu mmadụ ozi. Okay. Is a surrogate more or less. Yes. So na ọ bụrụ onye anwa ka ọ bụ mmụọ. Ọ bụrụ onye anwa. Okay. Onye bụ mmụọ jebe especially ọ bụ na o chiri ọzọ. Okay. The full rights and privileges in the position will go to him. Then ọ bụrụkwa na onye echiri ọzọ the full rights dịkwa assigned to onye dịkwa etu a will still go to onye. So onye na-echiri ọzọ mana ọ diọkpa ka ọ kpokọrọ mmụọ mana o chiri ọzọ. Yes. Ọ nwụrụ akwa anya ka diọkpa. Yes. Mmụọ fụ apụalịa. Mmụọ fụ amapụlịa maka na ọ nwere ebe ka onwe ugo oge adịzi na ya. Okay. Mana asị na onye abụ na ọ kpara alọ. Okay. Ịkpa alọ dịka ichi ọzọ mana o drozi complete ọ dịka etu eze ọzọ dị. Yes. Onye esigo mmanya. Onye nọ at the level of eze ọzọ bụrụ diọkpa. Okay. Ọ ga-abụ okwu mmụọ ngara malia mana rarely ka ọ na-adịzi onye ka a na-akpọ mkpalọ ị na-afụka na-emefe mkpalọ ndị dị etu a olue. Okay. So onye anọ at the level mkpalọ bụ na mmụọ luenya ọ jebe at that level definitely ọ dị qualified. Okay. Mmụọ fụ equally. Okay. So mana ọ bụ na o chizukwala ọzọ ọ dịkwa even as qualified equally. Okay. So because maka na ịma nọ ofufe na-lead to another because I have a very limited time to do this. Mmadụ na-abụọ na-agbakpọ mmụọ ngada n'ọgbe. Well, ife m ga-ajụ bụ kedu etu esi megide webụ na mmadụ na-abụ ka ọ dị ka gasị na ha ga-agbakpọ mmụọ ngada. Enwere ike at the point enwe disagreement asị na ndị abụ na ndị abụrụ what even na-ekwu. So because even ji na-ajụ bụ ịbịa na Ọnịcha kịta na some villages and some kindreds ị na-afụzi na okwu gbasara mmụọ eburu jebe court eluzie court a wee decide ya maka mara mma court the competent court of law enwe jurisdiction over ikwu onye ga-ebu mmụọ ebe ụmụnna ma ala onye ulu. So at that point a na-enwe disparity. Ka njụ anyị ife a. Okay. Case one ka court decide ka onye ga-ebu mmụọ. Enwego some cases mma na Ọnịcha. Court eji wee bụrụ na court case ka eji wee decide that a particular section of the village bụ ife ga-ebu mmụọ. Now at that point ifugo na enwere ike enwezi adịka ọ dịka esebele okwu. Ịma ọ nwere ife nchọ ka ịghọta. Most ka anyị ghọta because no bros and go. Yes. Ụfọdụ ife na-eweta okwu mmụọ asịrị. Ọ da-abụkwa ebe mmụọ a na-abụ okwu. Ife na-abụ okwu bụ ife ụzavụlụso
position na Okay. the things na-enye dị ife na oji a na-efi ya mmiri oji adị Okay. ụfọdụ oge ọbụla anyị ụfọdụ ego ọbụla ego dị n'ime Okay. adị mara okwu ife ọbụla banyere n'ego na ife na-enweta ụfọdụ ga-afụ eziokwu debe ya etu ife si wee debe so na onye nwa na-ewetakarị ya anyị ikezikwa onye nke na-azị ya nwere ike na-eme ya Not right. ya Okay. maka o si na-etu onye a si ghọta ụfọdụ oge then ụfọdụ oge bụ na onye amasị na-etu a ka ọ dị ikekwa na onye nke ọzọ aka ya eruru etu a Okay. ike na ndị mmadụ gbara oli akwụkwọ n'azụ ndị ife na-etili egwu nọ n'ime ọfịa ri nne umefe rie nne o wee si etu a wee na-aga Okay. does not mean na amara ebe mmụọ dị na ebe ọ bụ Okay. ụfọdụ oge enweghị ike ndị mmanụ a na-azị Okay. nwee ike ikpete dọọ etu o si wee dị osi etu o si wee na-aga so n'ọnya. So in such scenario, what do you think is the best option? The best option is still ịbịa n'ubi nkansụl atọgbọsi okwu niile onye ọbụla niile ife ọbụla onye ọbụla ekwesịghị ajụ adọchie anya azụ onwe ebe a ga-adọlue maka ife na-abụ nsogbu bụ na nna m gwa m na nna m gwa m eziokwu nwere ga amanụ onye a nwere ike ka ọ wee dị etu o si wee chọọ o weta nkọwa ga-adabalị ya anụmalụ na ife a na-agwa ọ bụrụ ya na o nwere ife na-ejeta n'ime a na-ejeta ka eji asọ ndị be anyị na-anụgo n'ibe a na-ekwu maka na asị na ntị na-anụ ebe abụrụ nkara ka okpu ọta na ntị ha ji anụ ihe dị n'ime ụbụ akwa m na anyị nwụrụta maka ama m na ibe very busy fellow biko o nwere some traditions anyị na-emebu before ọ dịka ụfọdụ nabala ana ma ọ bụ asị na maybe that civilization bịa mee ọ dịka ọ dị onwere ka o si wee effect to ụfọdụ wee sị kedu ọ nwere ofu maọbụ igbo anyị chọrọ ka itinyela anyị ọnụ na ya anata m Ọnịcha nụ na a na-emegbu elu eme na ọ bụrụ be anyị. What is elu eme if I may ask you? Ndị njụrụ kwasị asị na anaka nọ ekporo Ọnịcha bụ ife na-eme na ọgụgụ ka esi eme ụfọdụ bụ apụta akpụlụ ebe n'ọnụ a na-asị na ilu eme na ọ bụrụ ọba ya asachapụtasị kpodaba na mmiri so nsị na mamaro because since mmụọ ji wee bata I've not seen our wives or our mothers do so wee sị ka njụa because na mụ ha maro I can't say authoritatively na the purpose eji eme ya na ife mere and why it has not been developed. Ife mere bụ na enwe a lot of culture na-agbanwe obele enwe ndị bụ tradition nwere ndị bụ culture the tradition bụ those things bụ na you cannot change but the culturally some things follow o nwere reason eji wee na-eme etu ọ dị kịta enwere ike ife ji abụ ibunata ozu na-echi ya nche but enwere ike nche ya na-echi ya bụ ka ụmụ ife na-agaghalị nụ yala ịbịa tabalụsi ya ọbụla ya bụ week maka how to preserve and debe ife niile wee luo ga adịrọ so ife wetalụ nka is a cultural thing which is subject to change then now ọ bụ na culturally na those things apply to etu a ịghọta enwe change na-enwekwara paradigm shift na those things ife dịka elu eme it involves onwe time eji eme elube ụmụ achụsị aja na different places then welụzia the ife na everything goes down to for irulie pụba because in our old world view because na anyị nọ n'orumili ife ọbụla na-eme n'Ọnịcha has one or two links with this water and malakwa na even in the western my eastern Igbo people where somewhat belief on the Orimili Otimili Oshimili or if or maybe one or two water bodies they tend to be afraid of water body either na ebe aka ndị na-abịa ewelu mmadụ si ewelu mmadụ wee pụba ụfọdụ je enyo onye na-amara je ọ na n'ime so there's reverence on the water mind you that one exists so
when they do those things, our own world view, because now I'm more of the custodian of the shallowest place, the most firm place we tend to control some aspect of religious things in the inside in there. Okay. Which Mazen comes to do one or two things. Never, or he goes to Aguleri where it's like that. Every other place down along the Niger, the so low, and you're not even sure if it guys who can million bully, and then they became but also on bedrock. Okay. On the Urumili. Okay. So if you get, so that's the unique nature of it. And as a baby, at this point in time in the year, Millie so Imam Madu and beg as Roku will. Manoge take Milia Niju Abalurine, go get you a really Ganafiani route on road. Okay. But other places didn't know along the Niger guarded down. So on it holds a place that even both the cultural, socio-cultural, and religious aspect of it with respect to worship and religious and the Orumili. If you give so Nankani or the Etua. The only thing in Gawaibona no nature. Now were some laid down annual cycle, which I think it terminates with Ifejioku, which comes out sometimes around January. Okay. Usisiakasi. That is when we now know that Abagokon organic. Okay. Can you wanna find below me? Bobby Quayelo you in a Lizima, if on your everyone a bobo, if I didn't want ever tan be. Yeah. So in it's getting anyone, get a go everybody more. I can't go in it. So if a joke was Sisiakasi and Menia. Okay. And well, Ajachi and me. Okay. Ajachi abo to beseech the gods. So that if I could move, call them one. The next one comes your matu okay. Which oga ifa aputabago oka adibago opula adibago e wole se nke te ofe ofo ino ole agoli nia fige no gani anago agabasi anya abayensia na owaji awasi aji agana osite gana oru onija tuaka na anu cycle on channel and ejena calendar on chifuna those days they marked in capital letters. Okay. They are reserved. Does not mean no more belief in the Unuwa, which got peculiar to Unuwa. Okay. Just like if any NM, very few people are when there's an on each other. Yes. Yeah. Very chioso. But the human beings, they do other things for them. They hold themselves in high. They hold their heads high. Fano. They too are the Ketano. You don't take your masquerade to their place. Okay. Clear? They have their own unique way because some are bundiolu. The point is that their uniqueness, just like Unua, you celebrate you revere which is the malevolent spirit of Ekwensu. Yes. With a dog. Because other people don't do it. You don't take the dog to people. Yes. If you get unique in their own uniqueness. Okay. So on your own retain some aspect of uniqueness, and then with general one on your own believe in. Okay. Which are these things in that way? Okay. So okay. So the Elueme is something a paradigm shift. Certainly, I can if I'm not check the whole idea of if you made them die and they rush show. Keep on your side. Keep your side. You now start dress on the generally. Kaibo if I try na obligo an annual thing. That okay. That is it. Okay. Does not mean Nangewa decide actually way I did and million. Na only Wuji. For government as Amara from cab water. So if you go there, I can now yes. Yes. Any move. Okay. But I may Ketano, many officially. As I wonder when they do no Ketano. Yes. Ketamana, when we get telling what no about my mamma. But no man was if got the open new. Okay. Diana go snap one madosu. Onya soya will sue you to the high heavens. Okay. If you get an email, you got to go. So for the fair, we go water. Okay. To balance things out. You got to go. For the fair water, maybe it was weird never. Does not mean no more God is as evil. Not I will not say evil. It fast we water na before God. For not all maru. For be very well in the by a while no good no. Yes. Manaketa fast no the azima.
after kaba exhaust go fa exploit go very well. The same thing with ife ọbụla niile na-eme. Okay, daalụ nne dị ka anyị si wee fọrọ ebe ị na-abụ mmụta ka anyị na-eme ndị be anyị ịma na nke a n'ọnọdụ ka first phase maka ama m n'ụbọ ka ga-abịa ọzọ. We still have a lot of things to discuss about Onitsha. We still have a lot of things to learn from him because he's also a historian. Even ụfọdụ ọ na-eme sef anyị aka ekwuri ekwu. So we have a lot of things anyị nwere anyị ga-ekwu. Mana asị m unu ojiji ka anyị jitere njọta ka anyị jọtara ọwa bịa nke maka na ịmago na onye bụ onye ichie na Onitsha no community service ka so ọ na the beck and call of the community oge ọbụla akpọrọ oje wee sị ka ekenekwa unu nwa galụ ntị ama m na gị nwa galụ ntị nwere efe ịmụta tata na gbowa ịpụrụ na anyị kwulie irrespective of sentiment. When I assume that in our next episode anyị ga-enwekwa a more explosive interview. Obo daalụ rinne for honoring our invitation. Thank you so much. Wee sị unu ka onye chi nyazelu onye apụkwa tata si fu echi. Daalụ.